Iba Ajie. Ọ bụrụ na ịnụ ka a kpọrọ Iba Ajie, kedu ife na-agbatakali n'obi? Dịka omenala Ọnịcha si wee dị, a na-akpọ ya Iba ma ọ bụkwa n'obi. Iba bụ nguru nwoke chizuru echizu, ebe ọ na-anọ wele ezute ndị ikwu, ndị ibe na ndị enyi, ya na ebe ọ na-anọ enwe nzukọ ịkparịkọta nkata ya na ndị chọtalịa. Iba nke anyị na-achọ igosi unu maka ya na mbọsị tata bụ Iba nke Ajie Ọnịcha ya nke nwụgoro anwụ, onye a na-akpọ Ukpabi Asika ya His Excellency Chief Dr. Ukpabi Asika, former governor of the East Central States. Nnukwute mmadụ bụ onye nọchitegoro anya anyị n'ọchịchị n'oge mbụ. Ọkwa na ime Iba Ajie a ka Ajie Asika na-esi akwado were eje Ofala Ọnịcha oge ọbụla Ofala Ọnịcha lulu, dịka onye bụ nna Ajie Ọnịcha okesisi ekike ọbịbịa nnupụte a na-edu ha n'azụ, o wee chenye ihu na-ewe igwe na ndị obodo ya na ọ wee mee Ofala ka ọ na-eje ka ọ na-agba egwu ya na ndị so a n'azụ wee na-eje Ofala Ọnịcha. Mgbe Ajie Ukpabi Asika nwụziri, nwa ya nwoke bụ Ogbuefi Ojinnaka Obi Asika weluziri Iba Ajie a wee merụ ebe ndị mmadụ na-abịa enye nyocha, achọpụtagasị ife ndị dị aṅaa ya na ife ndị eji aka wee lụgasị, n'ijikwa wee kwanyela anyị ugwu ma na-elote nnukwute mmadụ ọ bụ. Enwegasịrị imilikiti ife ndị malụ mma ihe afụ ma wụrụ na ịbanye n'ime Iba Ajie a, ife dịka ife aka lụrụ, imilikiti ife ndị ma ife ndị eji atụrụ ndụ ma ife ndị ya bụ na-ekili obi a na-asọ ya ụsọ, ife dịka akwụkwọ ndị edewegejelu akwụkwọ ndị notegolo aka ihe abụ na-agụ iwe na-ama ndị anyị wụ n'otu aka anyị si wee bido, ihe afụgaje imilikiti ife nkili bụ ndị nọgolu ndị mgbe gboo nọgolunu, ihe afụ ebe a na-eli olili na ọnwụnwụ, ihe afụkwazi ebe a na-akụziri ụmụ anyị bụ ndị chọrọ inyere onwe aka na ndụ, ndị chọrọ ime mmụta. Enwekwazila ebe emepụtara maka ịdị na-anọ na-agụ akwụkwọ, ọtụtụ akwụkwọ dị iche iche nke ndị oyibo na-akpọ library. Iluo ịnọkwasị anị emele ụwa ka ọ wụrụ ebe ya ekwe mmadụ ịnọ, isi ajụọ ya oyi, ịnọdụ ichefunata oke echiche, ịchọrọ ịtụrụ ndụ, ịchọrọ ka ụwa na-asọ ya ụsọ, ịchọrọ ịnọkọta ije chee echiche ọzọ, bịa na Iba Ajie ka ị were anya ikilie otu esi chọkwara ebe nke a mma. Tinyela ya ebe a na-edewe ife aka lụpụtalụ, mekwa ka ọ wụlewe ya na ọnwụ wee gụọ akwụkwọ ma mụta ife. Edewekwala imilikiti ife ndị eji aka wee lụpụta n'ime Iba Ajie a. N'ime Iba Ajie enwere ewe a na-enwe nzukọ ebe mmadụ nwere ike ịnọbụ kpaa nkata, ebe mmadụ nwere otu n'otu nwere ike ịnọpụ kwuo ife dịlụwa. Iba Ajie malụ mma, edokwuela ya ka ịbịa ka ị malụ na ọ bụ ebe ndị na-eche echiche ọfụma, ndị ma na ife dị mma dị mma. Ịgbagozie n'ụlọ enu, ịbịa were anya ikilie otu esi chọọ ebe nke a mma. Ife akwadoro ma ife edere n'ime bụ ife ndị eji aka lụ ehika. Inezie ya n'enu ụlọ, ikilie ife akpara akpa, nezie n'okpu Ajie Ọnịcha kpulu oge ọ dị ndụ. Ịbụ onye ịgụ akwụkwọ na-amasị, ịbụ onye ọ na-asọ ya ụsọ ịdị na-ekili ebe edekwuwara ọfụma, ịbụ onye na-achọ ịdị na-afụ ife eji aka wee lụpụta, ebe ị kwesịrị ịbịanụ wụ na Iba Ajie. Iba Ajie dị n'etiti Ọnịcha, ịkwụrụfụ na agbata ABS Junction ya wee alụzi Shoprite ambọsị tata, jụọ mmadụ ese ka ọ tụọrọ ya aka ebe Iba Ajie dị. Ama m na imilikiti n'ime ụnụ ama ọ na-egwere ebe malụ mmadụ otu ahụ, bịa ka ị were anya gbara onwe Krismas n'ezie ife ndị eselese na ahụ aja, imilikiti ndị na-etibu egwu mbụ, iwere anya ka ikilie otu esi dokwuekọla ya eme na ịbịagodu inwe ike ịkpọrọ ụmụ ị wee bịa, inwe ike kpọrọ ndị enyi ị wee bịa, inwe ike bịala onwe isi ọsọ ị na-ekili obi a na-asọ ya ụsọ,
Imilikiti ndị esegeje n'ahụ aja wụ ndị ọchịchị anyị gagolo aga, ndị dara akwụkwọ mmadụ dịka Chinua Achebe, ndị ọchịchị chigasịrị n'obodo dị iche iche mmadụ dịka Nelson Mandela na imilikiti ndị ọzọ geje wụ ndị ya afụ esegeje n'ahụ aja iji wee na-elotewa ma na-akwanyelewa ugwu. Nke a wụzi onye isi anyị bụ onye a na-ekwu maka awụ Ukpabi Asika, Ajie Onitsha nke nwụgoro anwụ, ya na nwunye ya Oriakụ nwanyị dị mma Chief Mrs. Chinyere Asika, nne dị mma n'obiọma. Nke a wụ iji na-elotewa unu ama maka onye isi ala a na-akpọ Kofi Annan na-anya n'ahụ aja ka unu fụọ ya. Otu a ka ọ dịzi maka onye nke anyị nwekwara n'obodo anyị ahụ Naijiria a na-akpọ Fela Kuti na ya ka esegeje n'ahụ aja n'ime ife ndị ọzọ gaja dịka ndị na-eti egwu ị na-ekili ifu na isi ya ajụ ya oyi, ifu na echiche iyi enwe mgbanwe, ifu na ife mkpakasị ahụ ama abatazi na ndụ ya. Ọ gịnị mere na onye bịa nnewa na obi ama asọ anyị ụsọ? Onye si na ife dị mma na anya abụghị nwanne, onye si na ewere ife dị mma tụnye ya n'ọnụ otufuo si na ọ dịghị anya mma. Ngwa n'ezie na ife sere n'ahụ aja unu ama ife a na-akpọ isibidi. Nsibidi a wụ ife esere ese wụlụkwa ife na-egosi asụsụ mmadụ ya na etu esi edepụta ife gbasara asụsụ mmadụ. Ọ bụ obodo a na-akpọ Ekpe mana wa adịghịzị kịta. Obodo dị otu a enweghị achọpụtawa na mgbe gboo wụ Agbata, Cross River ya na Arochukwu, mana obodo dị otu a enweziwa ọ dị kịta. Ọ bụ ndị Ekpe a wụwa nwe nsibidi wụ nke anyị na-afụ esere n'ahụ Iba Ajie. Ka anyị na-aga ị na-ene ya n'ahụ aja ịhafụ ndị oke mmadụ ndị nwegasịrị ifewa megejelu esegejelu n'ahụ aja ka a na-ese ka a na-adayalụ oche ebe mmadụ nwere ike wegakọta ịnọla anị nọlụgbudi anị isi ajụọ ya oyi nọla anị na-ele anya ezigbo echiche a na-abataghị n'isi. Idekwa anyị fụ ka a kwụnyegojelu okoko ya bụ ife na-eje ndo. Ọ bụ ife ndị a bụ ife ahụ mmadụ chọrọ. Ndụ anyị dị n'ime ya ife a ahụ ifo ya oge ọwụ na mmadụ atọ na mgbakasị ahụ na-ebute ọbara mgbanye elu, nchekasị ahụ, ọya na ife ndị ọjọọ dịgasị dịgasị iche iche. Ịnọbili ịbịa gaghalịa ịjụ ese egosi ya ewe ife dịgasị. Ọ kachasị ndị na-eme nchọpụta, ndị chọrọ ịdị na-agụ akwụkwọ ya esiri ma na-eme nchọpụta otu anyị si wee nọdụ bụ ndị anyị wụ na imilikiti akụkọ dị iche iche akọgojela anyị. Iba Ajie bụ nnọọ akụkọ n'olulu onwe ya ka ọ wụ. Ife ihe amụta ma ịbịa Iba Ajie dị ka aja dị naanị. Ife nkiri ihe eme ya obi aṅụrị na Iba Ajie eshika. Ihe akpọnwụ ndị enyi ịbịa na Iba Ajie, ihe akpọnwụ ndị ezinụlọ ya ịbịa. Ị bụ onye odee, ị bụ onye na-eme nnyocha, o nwere akwụkwọ ndị ị na-ede ị ga-achọ ka e nyere gị aka nyochapụta ihe maọbụ chọpụtara gị ihe, kpọtụrụ anyị ozugbo. Anyị ga-enyere gị aka ma fụ na ihe ịhụbụna bụ ihe ị na-achọ ka ị wee dezuo akwụkwọ ndị a na anyị ga-enyere gị aka nyochapụta ha niile. Ị chọrọ ka e nyere gị aka n'ihe gbasara nke ndị oyibo na-akpọ project, dị nnọọ ka onye na-eme ihe a na-akpọ PhD n'ọnụ oyibo, kpọtụrụ anyị ozugbo. Anyị ga-enyere gị aka ma chọpụtasịa imirimi ihe ndị zogasịrị ezo ga-enye aka ka akwụkwọ ahụ ị na-edezuo oke. O nwere ihe ị na-ede gbasara akụkọ Igbo, ị na-eme nnyocha ndị anyị bụ, ị chọrọ ịmata otu akụkọ anyị si wee malite, o nwere ihe ị chọrọ ka enyere gị aka wee dee ma ọkwanụkọ gbasara omenala Igbo, ị chọrọ ịma imirikiti ihe ndị bụ ihe ndị Igbo na-emegasị mbụ ndị nke anaghịzi eme ugbu a. Kedu maka onye anya na nwanne ya? Ịma ihe ọ pụtara n'olu Igbo, ị ga-achọ ka enyere gị aka dee ihe ga-gbasara omenala anyị bụ ndị Igbo. Kpọtụrụ anyị ozugbo. Ihe ndị a bụ ihe ndị anyị na-enye aka were enyochapụta. Ịbịa na Iba Ajie, a ga-ezukọ gị imirimi akwụkwọ ndị ị ga-esi na ha wee dezie ihe ndị ahụ ị chọrọ ka ị dee gbasara Igbo maọkwa na ihe gbasara Igbo. Ọ bụkwa na ị chọrọ ka enyere gị aka kụziere gị otu ị ga-esi wee hazie akwụkwọ ndị ahụ ị na-edegasị
ụtụ ọ ga-esi wee sọọ ụsọ ma bụrụ ihe ụwa niile ga-achọ ịdị na-agụ. Kpọtụrụ anyị ozugbo, ihe niile a bụ ihe ndị a ga-enyere gị aka wee hazichaa ha ncha niile, mee ya ọghọọ ihe nkiri ma mekwasịa ya ọ bụrụ ihe a ga na-agba nje na-abịa na-ekiri maọbụ na-agụ maka ya ugboro ugboro. Ihe dị mma ka emee ya ọfụma. Anyị bụ ndị pịchara aka wee wepụta onwe anyị, ịfụ na anyị na-enyere imirikiti ndị mmadụ aka, ịfụ na anyị sikwa otu a wee mee ka akụkọ anyị gharazi ịbụ ihe nke ga-efu efu. Maka gịnị? Anyị ma ndị anyị bụ. Omenala Igbo, ejiji Igbo, ihe eji mara Igbo ameghọzi ihe ga-emenata ka ọ na-anọ ọzọ. Igbo kwenụ, Igbo rienụ, Igbo machanụ. Ọganihu n'udo na ịhụnanya ka anyị na-ayọ n'isi nwa afọ ọbụla bụ onye Igbo. Otu aka ka anyị na-asịkwa na ihe dị mma kwesịrị ka a na-abịarute nso na-agbụ ya nkiri ugboro ugboro. Bịanụ nso ma kpọọ onye ọbụla nke ịma, kpọtụrụ ha ma kọwara ha ihe anyị na-ekwu maka ya gbasara Iba Ajie, ebe ị ga-abịa isi ajụ oge oyi, ebe ị ga-abịa chee echiche nwee ntụrụndụ ma bịa ndụ gị n'ụdị aṅụrị ga-adị n'ime ya. Ụmụ m ekene m unu, afọ nka ụka Chineke saba mmiri malụrụ ka a na-eto m. Tata anyị bịa na Iba Ajie. Iba Ajie dị n'ime Ọnịcha Ado na-edu. Ọ bụ na enu Iba Ajie gị na-asị ọ gịnị bụ Iba Ajie? Iba Ajie bụ onye bụ Ajie a na-ekwu okwu ya bụ former governor, the first eastern governor Enugu Anambra State back in the days. Ya bụ Ukpabi Asika. Na-ebia ka anyị bịara ife a ebe a na-akpọ Iba Ajie. Ebe ọ nọkwuru okwu a, enwere lot of ọlụ aka gasị, ife ndị eji aka wee lọtasịa, ife atụchasịrị na osisi ndị atụchasịrị ma akwa ma nnukwute okpu bụ okpu eji malụ onye chiri echichi na Ọnịcha, nke ya nwere onwe ya n'aka ya fancha dịgasị n'ime ụlọ. Enwere ebe a na-agụ akwụkwọ n'ime ụlọ nke oyibo na-akpọ library. Enwere art museum na ebe ị ga-afụgasị ụmụ ife ndị atụchasịrị n'aka, fancha dị n'ime ebe a. Nwekwazịa ebe a na-eli ife olili, ya ebe a na-akwọ ife olili na ọnwụ kichin. Fancha dịkwa n'ime ebe a. Ịbịa ọ ị na-elizi otu osisi ite ego ị na-eli na-enjoy na-atọ ya. Enwekwazị ifu ebe ị ga-abịa ije ịnegharịsị anya. Nwezie ebe a na-azụlite ụmụaka chọọ inyere onwefe aka, ya bụ ndị kọmputa, ndị ICT chọọ ka ha nyere onwefe aka ịgbago n'elu efu ebe ọ dị. Nke a bụ elu isi ga-ajụ ya oyi, maka na gịnị? Edozisi ya n'ọfụma, ọ bụla ebe jụrụ oyi, esi dị ya ntụ oyi dị n'ime ebe ọ ga-abịa ije arụ ajụ oyi, isi achịkọrọba ya. Enwezi ndị nkụzi azụrụ ọfụma makwazi ka esi akụzi ya. Ọ ịbanye fancha olu ya anụ ewee kụzielu iwe mụta. Imirikiti ife ị ga-amụta n'ime ebe a erika. Ka m gwa nke bụ eziokwu, ọ bụrụ na ịzọbanye ụkwụ n'ime ebe a, ị ga-afụ mkpa ọ dị na onye nwe ebe a mere ebe a ka ọ maa mma. Ebe onye ọbụla ga-agbakọ aka ọnụ wee fụ na gị na-ementenili ya, mee ya ka dị legacy nwee ike wee live on. Daalụ nụ, sị na dị ka a na-egosi n'ife ndị mara mma ewepụsịrị n'ebe a. Daalụ nụ.